Ụlọọrụ Independent Corrupt Practices and Other Related Offenses Commission ICPC akwagharịrị banyere etu wuruwuru si ala ibe ya enu n'ala anyị Nigeria ma kpọkuo ndị eze ọdịnala otu ekpemekpe dị iche iche nakwa otu civil society ka ha na ụlọọrụ kọmishọn ahụ jikọọ aka n'ịkwụsị ya bụ omume ọjọọ. Onye isi oche ICPC Ọkammụta Bolaji Owasanoye kpọrọ oku a n'ọgbakọ mkparịta ụka otu ụbọchị n'etiti ha na ndị eze ọdịnala, ndị ndu ụka na otu civil society na Anambra steeti nke were ọnọdụ n'obi gọọmenti dị n'Ọka. Emmanuel Chigbata, onye nta akụkọ anyị, wetara anyị akụkọ a ka anyị sonyere ya. ICPC nakwa ndị National Orientation Agency tinyekwara ministri na-afụ maka okpuru ọchịchị, echichi nakwa ihe gbasara obodo tinyere aka wee chịkọba ya bụ mmemme bụ nke gbadoro ụkwụ n'ihe gbasara mmadụ ịkpa ezi akparamagwa nakwa iwepụ aka na mpụ na aghụghọ. Dịka ọ na-agbape ya bụ mmemme, Ọkammụta Owasanoye bụ nke onye board member nke ya bụ kọmishọn nọchitere Maazị Obiora Igwedibia kọwara ndị ahụ eji okwu ha agba izu dịka ndị ahụ dị oke mkpa n'ịfụ na mmepe na-aga n'ihu n'obodo ha dị iche iche. N'okwu ya ka Obi nke Ọnịcha ma bụrụkwa onye isi ndị eze ọdịnala na Anambra steeti, Igwe Nnaemeka Achebe bụ nke ọdịnala Iseke nọchitere Igwe Emmanuel Nnakwu ka ndị Naijiria na-enwe ezi akparamagwa ịfụ na obodo na-aga n'ihu. Na mbụ, onye bụ onye isi Anambra State Resident Anti-Corruption Commissioner Maazị Godwin Oche nwere mwute na ụdị mpụ na aghụghọ si wee jupụta n'obodo ma kpọọ oku ma kụzikwe ụzọ a ga-esi. N'ozi ya ka kọmishọn echichi nakwa obodo bụ Maazị Tony Collins Nwabunwanne siri na ya bụ mmemme bịara n'oge kwesịrị ọkachasị na mpaghara akụkụ a site n'Ọka. Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.